subscribe to our YouTube channel. Subscribe to our YouTube channel. Yeah. Oi ba mu mami bo. Mba bia udana mbara. Ivanye bia boro kan kono mu ka nje wo ivanvul. Oya ka mu kele. Ofo wa igwe. Odumodu keli wa igwe ina nu ebili. Ofor makele ina nu onu mukeli eze keli nwa igwe ina nu ebili oya ka mo borese ina nu onu mukeli keli boy nwa igwe ofo emi ewulu mo onye nwere go nye weli nwanni aka n'oge na ije n'ụwa na atụọla ofo keli mmadụ nweghị nwata atọ ọgwụọrị ya echi eze keli nwa Ijamba bịa ga-ebili ọdụmọdụ nwa ọjị onye aka eme iwu ọdụmọdụ keli nwa Ijamba bịawa n'ebili ọfọ mma keli Ijamba etinyewa arụ eze keli nwa Igunu na anụ akụkọ mụ keli nwa ihu nyere na mmụọ banye na nnu ọnụ m ọdụmọdụ nwa bageli akụbịanị ka inu ebili ọya aka mụ keli ofu ọnwa ihu eborens ọya ka mụ na-eti obodo m egwu ebili nwa nna ga-esi Ijamba baya ga egwu ebili ezi oyi keli nwa Ijamba bago na akụkọ maka na ama m na ọ bụrụ onye tata ya abụrịla onye echi eze keli nwa Ijamba etogogolu ọfọ mma keli oyi mụ nwa igwe keli ọdụmọdụ ọbụrụesi nwa igwe na anụ ebili nwanne ga-esi na anụ ọnụ mmanwụ nwanne ga-esi nwa igwe bụ anụ akụkọ mụhụ ịgba nne diba nwekwa na ịgba mmanwụ egwu egedege mụ na-akpọtụ mmụ egwu ebili keli n'ibe na-emebe uwe tinyewa aka ahụ eze keli nwa igwe nwa bịageli bụ anụ akụkọ mụ nwa ihu nye dị na mmụọ kpọbụ anụ ọnụ mmanwụ ọdụmọdụ keli nwa igwe bụ anụ akụkọ m keli ọya aka mụ keli ịgba tụọlịa gobi isi eze keli nwa igwe gede togogolu keli na ibe imelive nwụwa atọ ọgọ m ụtọ keli eze keli nwa igwụwa na atọ belebele ekeli na amara m ibe ma ebido eze keli nwa igwe amala m ngosi aha ọdọgwu ji bugwu ahụọ n'ịgba anyị keli eze keli nwa igwe na anụ akụkọ mụhụ nwanne m keli Ijamba na-atụ anya gị eze keli nwa igwe bụ anụ ebili nwanne ga-esi igwe nsugbunye ego nwanne eboki onye aka bụ anụ ebili nwanne gị oke na anụ ọnụ m ngụ nwanne eboki bụ anụ ọnụ m oyi m ga-esi nwanne m ibe nọ bụ egwu ebili ka nọ ịgba na-etiri keli nwa igwe ọfọ ihu ọfọ jeli mbịa kwụsị ụgbọala n'ebe ahụ eze keli nwa igwe ọgala ngada ihu nwanne kelelu nọ lụọ ngwa ịtọ keli eze keli nwa igwe nwee gbaba ji odogwu jigolu ji bụji agwọ ndị banye mgbe agwezi oyi keli nwa igwe ka ibute oke moto nwanne m keli anyị ma atụ anya mmanwụ gị
eze kele nwa igwe na Ijamba je nwa anyị ma eche kele Ofor nwa igwe ọdụmọdụ kele na anọm n'ebiri na anụ egwu ebili kele na o nwere ovive nchọrọ ka njụta gị eze kele nwa igwe na anụ ebili kele mụrụ nwa mmigbo mụọ n'imbia eze kele nwa igwe beje nwa ọgọ na iwu nne m kele dị n'imbia ndị baghị eze kele nwa igwe Ofor eme iwu Ofor onye bụla ebu ebugolo onwe keli keli na onye tileti na otigo imu keli keli na ibe na-eme ibe nwebe ibe mmụọ mmiri eze keli chi na-agbalịba anụ akụkọ m keli keli na ama m na onye na-ebu isi enyi ya ebu nwa isi enyi keli na isi na-ebogide ya ebogide okwesi oje nwa ibe ọbụ keli cheji emụla bụlụ ka ntụọli oche eze keli nwa igwe oyimuo iwu Ofor ma keli odogwu nwa nwelibe eze keli nwa igwe na anụ akụkọ m oyive ka mụ nọ ka m bụrụ ọlụ m ka mụ na onye ọja ka anyị nọkọ ka nkọlụ keli na-agba kele ime Ofor ma kele Ofor nwa igwe ụbọrọ mmụọla mmadụ ma mgbọ agwale m keli eze keli nwa igwe Ofor nnukwu Ofor makere ịmaka okeke nwa igwe oyi gị nwa igwe ọdụmọdụ anyị ma achọ keke ka mmala ebe ọnọzi okeke nwa zekwa na anya ma ọziwanye ha oyibe onye ọjọọ asa ka mbọ ịmụ ka mmala ebe ọnọ obodo ọtọwa m si gwụla egwu ebili keli eze keli nwa igwe Ijamba tie egwu ebili nwana aka zuo nwa ọgali na anụ ọnụ m keli eze keli nwa igwe na anụ egwu ebili egba na-etive nwa na-etinyere ebe aka n'uche eze keli nwa igwe egede atụọligo uche ịgba ntịla aka ji bụ ndị Igbo ekele Chukwu aka ji bụ ndị Igbo niile ekele Chukwu obu nwa Chukwu ji mere m ọgọ na abụ anyị aka ji bụ ndị Igbo ekele Chukwu na anụ ebili obu nwa Chukwu ji meme eze mbụ abụrụ ya n'oge aka ji bụ ndị Igbo niile oyimu nnekwute nna aka ji bụ na gị na mmadụ ebụrụ ọgbọ onye ọ bụ ugwu ibe kpọnye ọ ga-ekene Chukwu ọkalikele ibe ndị Igbo ekene iru anyị agaji bụ ndị Igbo niile na anụ ebili onye nwere ọbụ na-elisi ego ike agaji bụ ndị Igbo niile ekene Chukwu ana m etili keli oyi gị nwa igwe egwu ibe na-agwa keli nwa igwe ka ọnụ akụkọ m kedu maka oyi aka m king oyi mụ nwa igwe eze king nwa igwe eze bilo ka ọnụ akụkọ m achọrọ m ka m mara ebe nọ bido tigba nta ebe nna m dọtese nna awụsị mgbe awụsị agha nji o nwere ndị na-aja inwe bido time mmanwụ ndị ji bido tamara bechi m ji bido ekpili mgbe agwụba ekpili anyị ise bụ ndị Igbo nwe ọzọ emene m abụ sọ na iso imo iwu anyị ise bụ ndị Igbo dumuji ọma mbala abụ ndị Igbo niile gbawarịla Igbo doba chinyela aka ha alisana idu ewe Ijamba n'ọgbụ mmiri abụ ndị Igbo anyị si na anụ ebili ọdụmọdụ na Thailand na anụ ọnụ m abụ ndị Igbo anyị si na anụ ebili ọdụmọdụ nwanne pati ekele agwagwụla ekele awalaja dị akpụ ọdụmọdụ nwanne chikelo na anụ ebili nwanne nwa eze bute ohu
egwe gedege mụ na-etirebe na nnu ebili ma ọkọ ya ọzọ eme na mụ gọ ya ọbali mụ n'iwe abụ ndị Igbo dum mgbe ọ bụrụ m mgba pụta na ama ije ayịsa abụ ndị Igbo mere ka Lagos ka wa male mụ Subscribe to our YouTube channel. abụ ndị Igbo na ọka na-eme aka na magụrụ ebe egwu ayịsa abụ ndị Igbo emego nta mmehie mụ na egwu abụ ndị Igbo ọzọ ekpere mkpi na anụ ebili ayịsa lụrụ Thailand bụ aba male mụ abụ ndị Igbo ọzọ mere ka na-emere ebe ibe egwu ayịsa bụ ndị Igbo Ijamba ekwu ogo okwu mmanwụ ya na egwu agedege mụ na eberebe na anụ ebili ana m na ibe mụ na-echila ọnụ mụ Lagos niile mara onye mbụ gbabụ na-echi gba ayịsa bụ akpaba nwa onye ya ọrịa amagọla ụmụ abụ ndị Igbo mere ka ọmala Ijamba arụ nwa amala onye mbụ ọdụ aka ego igwe amagọla ụmụ abụ ndị Igbo mere ka ọmala mụ mbe nwa onye mbụ ọga mmebe anyị nna dele nwa ọdụmọdụ na-azụ bụla amagọla m maka ọyịmụ ọka bụ ọchịla ọzọ ndị Igbo golu mechi na ibunye egwu ebili abụ ndị Igbo maka Lagos mali ka amala onye mbụ gbasila batu amawala ụmụ ka njere Lagos tinye aka maka odogwu ọka bụ ọnwụwa Ijamba amagọla ụmụ abụ ndị Igbo mere ka mmụọ bụrụ m ka m bịa ebe bi ayịsa abụ ndị Igbo anagọla agụwa tinyebe aka ebe ahụ ibe na-eme ka mụ na-eme ọja gbagotekweni ayịsa bụ ndị Igbo emekela kedu ịma ka lati nwa abụ ọyịmụ iwu anyị gwa lati odogwu nwa abụ alati nwa Igbo nwa abụ ka na-esubenyerebe ọdụmọdụ nwa na-ara odogwu nwa abụ ike obu ọdụmọdụ alati nwa abụ Ijamba egwu ebili ọdọgwu igwe alati ọkwa mmụọ ya gwụtala ebili alati nwa Igbo nwa na-esiri ebe nga aka m nọ n'egwu ebili alati nwa Igbo na anụ ọnụ aja egwu alati nwa Igbo nwa abụghị na anụ ebili ọdụmọdụ nwa na-ara odogwu aka nwere ọdụmọdụ ọ na-ara nwa abụọ mmụọ egwu ebili kedu maka nwa m Udenze na anụ ọnụ mmanwụ Udalu Udenze ị na anụ akịkọ m ọdụmọdụ nwa Udenze na anụ ọnụ m gbazili Udenze na anụ ọnụ Ijamba egwu na anụ akịkọ m ndị Thailand na-eme m ọfụma ibe na akọrọ obodo aka m nọ n'egwu ebili ọfọma Tony ọfọ iru anyị ọbara ọlụchemani na anụ ọnụ ma ọfọ Tony ọfọma Tony ọfọ nwere afọma Tony ọnọrọ gidọve na anụ ebili ọmaka nne Anthony na anụ ọnụ ma ọfọma Anthony ọnọrọ ọfọ yimi na anụ ebili ndị Thailand mmanwụ ekene ego ibe nna jụ bụrụ ya aka m nọ n'egwu ebili ọfọma Anthony keneli m iwu mmadụ akwenwe ebe ọ dị nwubio na anụ ebili ọyiliwelu ọyimuchi edu nwanne ngezi nwa obi odogwu ogwu odogwu njụla asọ ọba pịawa m azụ akwenwe ebe ọ dị nwubi na anụ akịkọ mbụ Igbo bụ nsaki na anụ ọnụ m ibe na-eme ka mụ ka na-eme na anụ ebili jụọ na emuji n'ezie ka ọ bụ egwu ebili m emuji nwanne erie bịa ka ịnụ akịkọ mbi ibe ka na-emelibe anyị ma egwu ekwumekwu mụ ka na-akpọtụ ka anụ akịkọ ije ibe na-emebe ụwa anụ ọgọ ọnụ m egwu ekwumekwu mụ ka na-edekwa mmụ ebili mmadụ na mbụ na abụba nwa ohu onye tọba atọ ogbu ofe onwekwe mmenwu
ọ dịgasị okwu agụ na-agụ m igbo bịara ebe mmanya m anyị be m obodo mbe esi ọnwụ be nwa akọ ije ndị ka mma m igbo na-akọjọzi m ma ba mara egwu n'ibeji m wee bịa egwu ebili mmadụ a na-amụ mmadụ amụwa na egwu ebili nke nwee ka njem ụwa m gbabụ n'echi ọya ka meba na-agba n'anya ahụ ọdụmọdụ agba na-agba ahụ ọ ka na-eme nghọta ọkọgwọ nwa daba kwelugwu na igwu onye kpalịa ọdụmọdụ agba na-agba ahụ igwe bike nwata na-achọ nke ibe ọhụ ọbụla ajọ nwa ha ọdụmọdụ agba na-agba ya nwe na anụ ebili odogwu na ndị nwoke na-echerebe nwanne m nwoke iwu na mụ na anyị dị n'owu ebe mbe nwe ọnwụ ọkọgwọ nwa devo ndị obi egwu ekwumekwem ụka na-akpọtụ aka m nọ n'ebili nwa nwanne gị bụ alụsi ego ndị Igbo ọdụmọdụ egba na-agba ya nwe na anụ ebili odogwu na-echeji kọntrị ka mmadụ na ka ụsi arụ onye bụ okporo bọsa mmiri bụ oyili ọgụwazi ama odogwu ibi gị ndị a ọbụ na o juru oge ahụ ọdụmọdụ egba na-agba ya nwe ebe atụ ọrụ uche Subscribe to our YouTube channel. odogwu ibi gị o ji akanta ma odogwu na o juru oge ahụ na ka eji egba ma ọ natala ndị bizeli ebe achụma ego ahụ odogwu na onye nwe egwu ka na-atụwa n'anya gị ọdụmọdụ egba na-agba ya nwe ka ị na-alụ ụlọ ebe ọ na-agba anyanwụ ndị Igbo na-alụ ịgba ihe ndị obodo Igbo mmadụ ya ekwewa ya ahụhụ n'anya odogwu nwere obu nwezi ike ọdụmọdụ egba na-agba ya nwe igwe bike o ji irazie ma oge ka na-emere ebe elinye ọdụmọdụ egba na-agba ya nwe ka na-emekwe n'ife egwu ebe ọ na-agba anyanwụ ndị Igbo Ijamba tụọ gị anya gị ọdụmọdụ egba na-agba ya odogwu ị ga na-alụ ụlọ odogwu mere ibe mbụ nkwufe eziokwu m ọdụmọdụ ọkọgwọ nwa debe igwe biko okowu igwe n'ime ikpe na-anụ ọnụ m oyimigwe ọdụmọdụ na anị meti ọnụ ma aka m nọ n'ebili egbe na-agba anyanwụ ndị Igbo ka ọ dị azụta egwu mụ ọdụmọdụ egbe na-agba ya nkọ ga-azụta egwu ebili agwa nwoke lọyi mụ nwa igwe owu ọdụmọdụ egbe na-agba aka na ma atụ anya unu adị m atụ anya ọfọma keli ka odogwu nwa igwe nata eze keli nwa igwe nata wazi anị ọfọma keli ga mbe kpee gị ikpe eze keli nwa igwe Ijamba nọ na-egwu ebili ọ igba netiri da n'obu ọrọ yi mmerive agwụ agwụ eze ọfọma na anọ m n'aka aka m nọ n'egwu nwe ịgba dịle dani omezi ihe emegbo dani obuọra nwezi dani bụ obele chikwu ụlọ dani abụgola tie mụ nyela anyị ọdụmọdụ obuọra nwezi dani bụ obele chikwu mụ dani abụgola tie mụ nyela onye nwe egwu ọdụmọdụ chudi nwezi na anụ egwugwu ebili nji dani nwanne izikali na anụ ọnụ mmanwụ dani nne banyere ochikwe Ijamba n'ọrụ ebe na-egwugwu eni dani obuọra ebu olieli ọdụmọdụ obuọra mbụ ụlọ chenje nwa akọ ije dani emesighị Ijamba ọkwụsị ikpe agwụ eze obuọra nwesi dani Ijamba na-etiri ebe nwe na-egwu ọdụmọdụ nna anyị na anụ ọnụ m dani obuọra nwanne m gị mụ anya emekọ iko dani obuọra eliwe agwụ agwara ma ọnwa mbulumbulu ọmụmụ egwu ebili ife na-emebe nwe ka na-emere ebe ma eme n'uche egwu ekwumekwu ka aka na-eti n'ọrụ n'egwu ebili dịka akọ na obi ọzị na anụ ọnụ m ọgọzi na owu mgbake na-emefu lodu n'ahịa ọgbaba balabala
dịka aka n'obi asị na anụ ọnụ aja egwu ekwumekwum na-ede ka ọja gbagote wuo Amaka na-emela onwe m nwanne m na-anọ m gwawa egwu ekpili edechi ụdọji bụ anụ ọnụ Ijamba Ijamba akọ nwa na-akọ ije edechi ụdọji na anụ ọnụ mma ahụ ọdụmọdụ ụdọji banyere edechi gịrịga ive na-eme ive nwa bụ ive mma ahụ obele eze ndị Igbo bụ anụ ọnụ Ijamba tụọlịgọwa n'uche nwanne m obele eze bụ anụ ọnụ m obele eze ndị Igbo bụ anụ ọnụ Ijamba Ijamba tụọlịgo uche ive na-eme ive nwekwa na ive aka m egwu ekwumekwum na-ede nọrụ n'egwu ebili ebesialụ milion ọkọ ngwọ ipo besialụ milion ọkọ ngwọ na anụ ebili ọkọ ngwọ besi n'egwu nwa chụọ gọnta bezialụ milion ọkọ ngwọ kunu chete ebili ka nwa akọ ije bezialụ milion na-agwụ ka na-agwụ egwu ebili oive ogedege ka nka na-eme na anụ akịka ebili ọkọ ngwọ besi na anụ ọnụ m o nwere onye na-achọ ọyị m ka mmara ebe ọnụ nwanne m Sọnde okwuo nwanne m nwamịata na m ka mmara ebe ọnụ agbasi ego nkịtị ekene Chukwu ndị njebi ụwa ma aka m nọ n'egwu ebili ahụ ameke nwa mụdọrọ ime oti aba nwa mụdọrọ aba n'ọnụ Ijamba Ijamba aka nọ n'egwugwu ni nwanne m Ike nwa ọbịa jụrụ Ike bịa nọ nwanne m Ike nwa m ọbịa jụrụ ọyịmụ nwanne m Ike nwa m ọbịa jụrụ ga-alụ na-eno bịa nụ egwu ebili nwanne m Ike nwa m ọbịa jụrụ ezi ọhịa aka ọyịm bụ anụ ebili ọdụmọdụ onye ọbịa esi egwu ka m na-agwụwa n'ime ahụ ezi ọhịa egwu ka mụ na-agụ Ijamba nọ n'egwu ebili nwanne m Ike wa anụ ọlụ m ọgbadiche ka m na-atụrụ ebe tụlọdenege obodo rutere mmanya Ike nwa m ọbịa gịrụ kenedi m ezi ọhịa aka gị ịgba Ijamba na kpọtụ ọmụ ebili kenedi m oli akụ gị dị mma n'obi ijele nwanyị ọdịdị mma n'obi ka anyị ka na-akpọtụ Ike bụ anụ ebili Ike nwa ọbịa jụrụ egwu ebili ama ọm ugbo ibegede ịgba mbọ sini ka na-ekwuru ebe eziokwu ọdụmọdụ nwanze dị igwe nwebi na anụ ebili ịgba mmụọ ji ewu Igbo mgbe egwulu ọnụ m ịgba njije Igbo ji oluji Yoruba nata ebe ndị ụwa na mụ na mmadụ anyị esi egwu ebili awachi na-emere m aka m nọ n'egwu ebili ahụ ọbara ma mgbata obodo ka njili ọnụ m n'ime obodo ibe njebata obodo okwu ọnụ m nje akọ ije ọdọgwu ọdị na ije na mmanwụ akpọọlịgị uche sitanlesi ndị Igbo na nwoke nọ n'Ijamba ejebe gị ubi na mmụọ banye gị ubi ka nlụta nri imetụ ndị nwanne ka m na-achọ ka mmalive mbụ sitanlesi ndị Igbo na anụ ọnụ aja egwu egerege mụ na-edekwa mmụ ebili nwanne bụ osita adele mma ya bụ m ochie bụ oyimisi osi ọzọ Igbo ndụ nwa nwanze na anụ ọnụ oyimeje oje meje onye aka bụ anụ ebili akpịtị nwere obi na anụ ọnụ m tụma ile na-enwe odile bụ anụ ebili kedu maka okwu anyị ọnụ ndị Igbo na anụ ọnụ m okwu anyị ọnụ aka m nọ n'egwu ebili kedu maka ego bụ keleba odumodu nwa Fidame ka aka m nọ n'akụkụ unu eze ego ji nọ na anụ ọnụ m egwu ekwumekwum ya wara ọ ga-akwụsị ọwa nne
ka anyị dobile egwu nwe mesa anyị dụọ ọta azụ ọ bụ na ndị anamawago ji anyị dụọ ọta egwu ekenego mụrụ na egwu adobi golovarị ọkụkọ na-agba agava ejuru eju oke ozutela anụ arịa ike onye ncheteli onye na-echetere onye agolive na egwu ka na-adụ ọta ọzọ egwu a na-agwụrụ agwụ niile ibe dị n'ori mere na ngosi abụrụ ncha igboro mụ ara ọka egwu ọja gbagote ka anọ m ka mụ na onye ọja lụọ ngwụsị. Thank you. YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.